Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka. Ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ. Nke eji eme nke eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya. N'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka. Igbo amaka bụ oge anyị ji ewetara unu ihe nkiri na ihe ngosi dị iche iche bido n'oge mmiri ndụ nke egwu ụka dị iche iche nke ụmụafọ Igbo wee ruo n'oge ndị ama ama nke anyị na ụmụafọ Igbo ndị ọrụ aka ha dị iche iche, ndị ihe nka, ndị ihe ejije na ihe ndị ọzọ dị iche iche. Anyị nwekwara ikoro bụ oge anyị ji eweta egwu ụmụ Igbo na egwu ọdịnala dị iche iche. Onye ije bụ oge anyị ji eme njem n'obodo ala Igbo niile na ịmata ntọala na omenala dịka o si dị na mpaghara ala Igbo dị iche iche. Anyị nwekwara emume bụ oge anyị ji ewetara unu mmemme obodo niile nke ndị Igbo bido n'iri ji, ọfala, imepe ụlọ, ịgba akwụkwọ, echimechi na ihe mmemme ọbụla nke ndị Igbo na-eme na be anyị na mba ofesi. Igbo bụ Igbo ekelekwa m unu ọzọ. Udo dịrị unu ma Chineke gọzikwa unu n'ihi na Igbo amaka. Ndị eji eje mba. Igbo amaka. Ndị eji eje mba. Ọzọ n'oge ndị ama ama nke anyị na-ewetara unu site na Hainoli. Daalụ unu rinne maka na a sị na ọ bụrụ na ọ bụrụ na bụ ndị na-ekiri anyị ya agaghị n'ebe a tata, mana tata bụ ụbọchị pụrụ iche, chi foro n'ala Igbo tata, maka na anyị na-ewetara unu ndị ama ama nke anyị na-eweta n'okpuru Igbo amaka. Mana anya bụ Igbo amaka unu mana agaghị eme ya ma ọ bụrụ na ndị isi Igbo anọghị ebe a. Onye isi Igbo anyị na-ekwu okwu ya bụ nnukwu mmụọ nke anyị, maka na nchọpụta mere ka anyị mata na isi ala Igbo bụ na nri ka ọ dị, n'ụmụ nri ka ọ dị. Ya mere anyị ji wee mesịa nchọpụta
wee nwee nnukwute onye ọbịa agadaga nwoke afọ dị mkpa afọ ogologo ime ya. Nke a bụrụ onye anyị ga-afụ na Chukwu kesịrị eke ya na oyiyi nke ya ịfụ ha anya ma n'ọnwa Chukwu ka ọ bụ eziokwu. Ụbọchị tata anyị nọ n'obi Igwe Ostabuna n'Enugu Ukwu Ụmụnri, onye anyị na-ekwu okwu ya maka na ka anyị ruru ebe ahụ anyị chọpụtara na igwe mere njem, mana ka o mere ya bụ njem o nwere agadaga nwa nwoke ọ hapụrụ ihe niile n'aka wee mee ya bụ njem, nke anyị ka na-eche ka ọ lọta. Ya bụ nwa nwoke ahụ aha ya bụ His Serene Highness Chukwudi Igbo Agwụna Mkpumazụ Oku n'Enugu Ukwu na Ụmụnri. Nwanne anyị nwoke kene ndị Igbo na-ekiri anyị ugbu a. Igbo ekene m unu mama. Dalurine sa. Ya bụ anyị ekelekwa gị ọzọ, ọ ga-adịrị gị na mmasị ka isi wee wepụta ohere wee bịa nọnyere anyị tata. Dalurine sa. N'ihi na si na ọkwa gụnyere nwatakịrị n'aka adịghị ya. Ya bụ kọwara anyị ka esi echi eze n'ala Igbo. Ihe gbasara ichi eze n'ala Igbo dị n'iche n'iche dịka Igbo si wee dị. Igbo na-asụ n'onu nkụ dị na mba na-elele mba nri. Ma abịa n'Ụmụnri bụ isi Igbo, etu esi echi eze n'Ụmụnri, ọrụ Chukwu na ndị ana na-esi n'oge nchọpụta nke dị iche ha eme wee zikọ onye ya echi eze. Onye ya bụ chi eze ọhara emegbu nwoke ọhara emegbu nwaanyị. Eze abụghị ha na-azọ azọ dịka ụfọdụ na-eme n'ụbọchị tata. Ọ Chukwu na-enye eze. Onye Chukwu kere ọ ya bụ eze ama ka ndị ilu agba mgba emecha ọ ya bụ eze. Ya bụ etu esi echi eze na Igbo dịka Ụmụnri si eme. Ọwụ na Chukwu na ndị ana gosi n'ụzọ pụrụ iche ọhara agba mmadụ ghara ma o mee ewepụta onye ahụ obodo na-ezu oke wee kwadie o wee chie eze. Ọ hakwuru eze ochie. Ya ihe na-akọwa bụ na eze anaghị azụ ya azọ n'Ụmụnri. Ọ Chukwu na ndị ana na-ewepụta ya eze. Dalurine sa. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ nna nchọpụta anyị mere, anyị matara na isi ala Igbo niile bụ na Nri ka ọ dị. Kọwara anyị maka na anyị nụkwara na ọfọ Igbo niile bụ na Nri ka ọ dị. Ị nwere ike ịkọwatụrụ anyị maọbụ eziokwu? Ihe na-ekwu eziokwu. Ka m kọwara ya ma obere maka Igbo na-ege ntị ka o wee wuo anya ọfụma. Etu nna nna anyị ha si wee dere anyị ya anyị wee togote wee nya unu o nwere onye a na-akpọ Nri. Enwere ike ikwu ebe o si bịa. Ndị Igbo si na o si n'elu wee tụọ wee buru n'ebe a na-akpọ Mkpume Ogookwu. Mkpume Ogookwu na-ekwu bụ n'Enugu ka ọ dị. Ọ ka dị ebe ahụ ha bichie enyi ya bie n'ebe ọzọ a na-akpọ Mkpume Onyilenyi. Mkpume Onyilenyi ya nwa dị n'Enugu Ukwu. Ya bụ Nri wee mụọ nwoke na-ese na owu nwaanyị. Nwoke izizi ọmụ onye a na-akpọ Ọkpalakanụ Ụkabịa. Ọkpalakanụ Ụkabịa bụ ya ụdị Ọkpala Nri onye mụtara Enugu Ukwu. Mụta nke abụọ a na-akpọ Ọkpala Nriamụ. Ọkpala Nriamụ mụtara obodo a na-akpọ Nnọọhịa na Ụmụnri. Mụta ọzọ a na-akpọ Menri. Menri mụtara obodo a na-akpọ Agụukwu tata. Wee mụtakwa onye nke a na-akpọ Agụiyi. Agụiyi mụrụ Enugu Agidi. O nwezi nke ọzọ mana ndị ahụ anọzi maka mgbe gboo a na-anụ agha ka egbuo ha ncha n'agha. A na-akpọ ha Oruọra. Onye mụtara onye a na-akpọ Nwaọra. Ndị ahụ anọzi. Onye nwoke ikpeazụ Nri mụ. Ohu nwaanyị Nri mụtara onye a na-akpọ Igwedo. Igwedo mụrụ Ọkụzụ ma na Ndụ na Ụmụleri. Etu o si wee dị ebe ahụ ka Igbo si wee gbasara. Mana ọ nkwe na-ekwe na ọ nkwe ebe ọzọ ndị Igbo si wee fụta dịka m na-ekwu maka ndị Izuọgụ si ha si na Arọchukwu wee fụta.
mana ịtresi ihe gaghị gburugburu ebe Igbo niile bụ Igbo si wee kunie wee nwụsara ụmụnri. Ihe gbasara ọgwụ nri eju ọgwụ anwa nri ji ka o ji wee nọ wee bie ndụ wee wee na-ekele ụmụ ọrụ na-enyere ndụmọdụ. Ọgwụ nri a wee jegide wee rute n'aka Osita Agwụna nke ịtọ bụ nke mụta m. Osita Agwụna wee jebe ije o jere wee were ọgwụ ahụ wee ranye n'aka ya wụ ọgwụ nri ahụ ọmụnwa jie n'aka nke tata amaba maka echi mana tata amụnwaka jie n'aka etu o si okwu. Ndewo. Ya bụ ife mmụtago kịta orika daalụrị nne. Ọ bụrụgodị na m jebe ya bụ nri amụrụ m wee ga-akọwalụ m ya kịta otu isi kọwa ya. Ya bụ na ndị na-ekiri anyị taa Chukwu agọzika anyị. Ya bụ na ngọzi ga-ebunye anyị taa erika. O mekwana ka anyị nwee obi aṅụrị na anyị na gị na-akparịta nkata tata. Na nchọpụta anyị nụkwara na Igwe Osita Agwụna chiri maka na ebe ọ bụ na Igbo si na nri wee pụta na ọ chịrị ala Igbo afọ 50. Ama m na ije niile o jere o dugiga ya bụ ije ebe ọ bụla ọ nọ gị na ya nọ nke ọ na-aga nwụrụ gị nwa ka ọ na-ezi. Ya bụ na ị ga-ama otu ọchịchị ya si wee dị. Kọwatụrụ anyị otu ọchịchị ahụ o si chigide ruo 50 tupu o jewe njem. Igwe Osita Agwụna nke ịtọ ọ bụ onye ọrụ oyibo ka ọ nọ na nke a na-akpọ House of Reps ebe ọ nọ ọ nwee ezumike ahụ ka ọ natara n'Enugu Ukwu na 1957. Nne ya chịrị Enugu Ukwu a na-akpọ Lazarus Agwụna jere ihe o wee nọọ mgbe arọ 19 Enugu Ukwu enwere igwe. Enugu Ukwu wee jikọọ ọnụ wee sị na ya weftekwa igwe ọzọ ya na-edobe anya wee jee ya Osita Agwụna wee sị ya biko na achọ ka ọ bịakwa ọ nọrọ oche ama nna ya nọ ya ma jụkwa maka ọ nọ ụlọ oyibo onye nọ na House of Reps asị ya bịa lụrụ igwe ọhịa anya arụ. Enugu Ukwu wee sị ya na ohu onye aghara akarị ọra ọ bụ eziokwu na eze nwa ọra nwekwa eze o wee otu onye wee luo na 1958 o wee chie onye igwe o wee chiwe Enugu. Eruzie n'arọ 2007 onwe ka o si wee dị o si ka o luo wee nọrọ ndị ụha nwaanyị a na-agba ancestors n'oyibo ka o si wee dị. Mana mgbe ọ nọ o nwere ihe gbasara ihe ọ na-eme gbagharị maka na o ji n'oge ọ na-edu nka dibịa na-ekele akpa o ji eje ọrụ. O nwere ihe gbasara ihe a na-eme na omenala Igbo gbagharị o nwere ihe gbasara omenala Igbo gbagharị ka ọ rana ọnya ka m ji aga ebe ọ bụla m pụtara na-akọwa ndị Igbo maka na nsogbu karịa ọ na-agụ enweta ego n'ala Igbo tata ọchịchị agụ ya. O nwere oge m chọrọ ka m lụtụ aka maka na mara ndị na-ene n'ihe anyị na-ekwuta riri nne ihe gbasara ihe ndị Igbo na-eme onwe ha maka a na-ekwu nke a na-eme Igbo ọ dị mma ka a na-ekwu nke Igbo na-eme onwe ha. Ọ na-agụ ịkpata ego n'ala Igbo ma ndị bụ Abuja ma ndị bụ Amerịka ma ndị bụ ebe ọbụla ọ na-asị na ya bụ eze ndị Igbo na Amerịka, eze ndị Igbo na Ikeja, eze ndị Igbo na Ọnịcha, eze ndị Igbo na Edom. Ọ ha ji ihe ka ọ bụ na ihe jọgburu onwe ya. Igwe Osita Agwụna bụọ jere ihe ebe ha riri gara aga kpọrọ okwu saha emezinye na ọjọka. Ị nwere ike ijekọta ije n'obodo Naijiria maka ụwara bata ebe a sị na onye bụ Sultan of Lagos ma ọ Sultan of America ma ọ Sultan of Ikeja ma onye jeta aka ịnụ ka a na-asị ọba of Enugu ma ọ Alaafị of Enugu ya na anụ ya ọsọ ndị Igbo na-eme. Ọ bụ eze anwa ejide ebube Igbo na-akpụ n'ala. Onye Igbo ndị Igbo wepụtasị ya ka ọ rere ha anya n'obodo ọbụla ha nọ ya na-aza onye ndu ndị Igbo, onye ndu ndị Igbo na Ikeja, onye ndu ndị Igbo na Abuja, onye ndu ndị Igbo na Lagos. Eze anwa anyị na-echi echi eze dị ibe ndị Igbo akpọ revered. Ọ ihe dị nsọ ka ọ kpata oge ji agụ echi eze ọ na-asọ nsọ ọ dịrị ihe mmadụ nkịtị na-emezi ka ọ na-eme.
kpata Igbo ji asị na eze na-ebi ndụ